kenenu nwakibiye Obinna Ogalanja ofu nwa Chukwu mmalaza onenuma osisi na-ele anya ọdịda ọkwụrụgo n'ọkpọle ya dị akwụrụgo mana mara ọ ga-abụ eze akwụrụgo n'ọkpọle ya dị akwụrụgo onye mamọla ya dị o jide onye nwanne ya ka na-ekwu na-achụzi onye bụ Obi Cubana onye chi ji amamihe wee chọọ mma ngwazi ego onye bụ Obi Cubana ezi nwa ka eze na ndị ọba togbuo agụụ ga-amụ agụ mgbada ga-amụ mgbada odogwu ga-amụ odogwu aka eze amụ aka eze ewo ije ọgịrịga Obinna ihe kwuo odozi akụ aka eze na ndị ọba Lady Uche ihe kwuo Ezinne may her soul rest in peace amen ine Chief Obinna anya ọ na-ịgafụ mama oyiri nne ya n'ụwa ka mụ na-ekwu ọgbale nwa mama Chief Obinna nwelu n'ebe nne ya nọ melụ Chukwu ji were si nwanyị wee gọzie nye ọ bụ onye ka mụ na-ekwu Barrister Mrs. Ebere ihe kwuo obi dị ya ọmadozumọra lọshi nwanyị ọma ebusi Kick Foundation ebe a na-enyelu ndị mmadụ aka ọtụtụ ndị diva nwụrụ anwụ ịmana Kick Foundation na-enyere aka empowerment ụfọdụ ka na-ebunye ndị olili ụfọdụ ka na-akụzili ọrụ aka ụfọdụ ka na-azụ ụmụ fa n'akwụkwọ nwanyị Chukwu gọzie ehihie lọọsị nwanyị ọma biko bechakwala ya ije ọgbọla Chukwu akọziwo gị ọnụ n'ụwa wee mee gị King of Boys ụmụ nwoke kara aka ka chi ji chọọ gị mma ka ihe Chukwu ire anyị Chukwu ebube Chukwu
Kosi so chukwu mwe Nesie chini ebele mwa Iwa bu maka chukwu nyelede Omolele chaba Chukwu fulu gị n'anya ọbọle Abịa n'ego Igbo Ego gị tofere uche Abịa n'ime ọkanga N'ime ọkanga Abịa n'ụmụnne ọkpọrọ ndị nwere ụmụnne Ndị nwere obi nwanne Nne nwere ịfụnanya Nne jeje mba one n'ụwa Senior brother Akese n'ọba chifu Nnamdi Ihe bụ fada Ọkpọle na-ekene gị onye ọma Kedu maka Ada Akese Mrs. Adamo nwanyị ọma Ọkpọle na-ekene Onye Chimeleze na ndị ọba niile Ọ bụ onye ka mụ na-ekwu Chifu Ikenna Ihe bụ Ike Kubana onye ọcha Honorable anyị Mrs. Nkechi Nduelena Ụsọnwa nwanyị gbanalị ya Ọkpọle Chukwu agọziwo gị Onye Chimeleze eze ka ọ ga-abụ n'ụwa Ekene n'ụwa ka ibi ya obi na wihe Ọkpọle ya Ofu nwa Chukwu Meleze ole n'ụwa Nwaka ibi ya obi na wihe Ọkpọle ya Ọgbado Zuhọra na ndị ọka Ezu mọgọ Ọgbado Zuhọra na ndị ọka Ọgbọle nwa mama Ọgbọle dị uche nwihe kwuo Ọgbọle nwa mọbi Ọgbọle nwa mama Ezi nwoke eze pụtara pụta Ọgbọle nwa mama Ezi nwihe kwu na ị ga-adịdị Obodo kwelugo Ọgbọle Obodo kwelugo Ọ bụ n'ụwa ka nwa Obodo kwelugo Ọgbado Zuhọra Obodo kwelugo Onye Chimeleze ga-alụ eze Ọkpọle ọgaranya Ọkpọle ya ka isi mụ kene Nne ya na ya na-abụ n'eliko n'ofu efere Ndị ọyị ya Nne ya dị ya dị na mma n'ụba Show me your friend I go tell you who you know Get it, I'm calling you Ịchagebe Ka anyị jenu n'ojoto Nke na ọga ndị ọzọ na-ebulu oche Ọga mmadụ ncha n'ojoto Chisa Kennedy Okonkwo Ọga mmadụ ncha Nwati na-emere ojoto mekene mi Ebu CEO Medcomotu odogwu ọkwa nke nwunye Victoria Crest Homes ọkwa nke nwunye The biggest landlord enwere na Nigeria Wachi na-emere ojoto mekene mi Wachi na-emere Dr. Kennedy Okonkwo Yesu mogo dị ga-adịyo Ọgaranya Anyị na-ekwu lọbi ya Ka anyị kene ezigbo ihe Ọkpọle ya gị Onye Mr. and Mrs. Joyce Okafor
Joey Zaza nwaka nwa niile hụrụ na-ajụ ata gbagada mma ọchịrị mma eribe mma Joey Zaza gbagada mma ọchịrị mma eribe mma Joey Zaza anyị donu n'ala ụlọ anyị kene mobile ATM eletrik money ndị Igbo niile ga nne nwa na yeze ọ na-akọnsida Chief Emeka Nwokonkwo money prayer point yo na nke ikpeazụ nwa na yeze ọ na-akọnsida eletrik money Chief Emeka Nwokonkwo money mekene ọmọlẹ àfihàn na mekene Chief Emeka Nwokonkwo Aije na-esi n'ihite Mbaise kenanụ m nwa mụrụ gbegbe High Chief Francis Igbo Ogwugwe o jide onye nwanne ya ka m na-ekwu o mere ọrịa na Mbaise Chairman CEO Peter Telus Interiors aka melụ nọ ọ bụrụ ọgbanje Chinemele Omele Chukwu na Mbaise anyị kene ọnwụ n'ala Ikechukwu Innocent yo Chioma CEO Ikilit Limited aka na-emebe mmanya onye ga mụ na-ekwuwe ọgaranya gadanga ọgọ na Mbaise ibiloniya na Mbaise Chimeleze mekene mọledekene ihe ịchaga n'ebe gwaka anyị jee n'Ebonyi steeti Enodo omere nwa Chinye banyere sinema nwa afọ chi fụrụ n'anya adresị ndị Ebonyi steeti Chief Ituma Chukwuemeka nwa onye ọma bili ya bụ CEO Enviable Transport Ijawele Enviable ọtaide Enviable maka gịnị ife Chimele ga-elikekwe ndị bunyelu moto nenu lige nne sọnsọ m ka ọfọlụ Enviable oyimide wele adresị ndị Ebonyi steeti odogwu nwe Chinye mere ọgọ oji moto eme ọgọ anyị jee n'ụmụ ọwụlụ kenodogwu High Chief Christopher Ndubuisi Akụọ Ikenga n'ụmụ ọwụlụ ofu onye Chinye mere ọgọ n'ụwa olotu ụmụnne ya scholarship ka ọ na-enye aghara ụzọ ka ọ na-awalụla aghara nya ka eji tụọ onye oji ụzọ eme ọgụ Ikenga n'ụmụ ọwụlụ onye bụ na-egwu Ikenga n'ụmụ ọwụlụ Ikenga ọnụnụ mekere oji ụzọ eme ọgụ Ikenga n'ụmụ ọwụlụ
ngwa ka anyị jenu n'ọzọ bụrụ ịnụ ọga nne ọga ọbọnye ka mụ na-ekwughe ọbọnye ka mụ na-ekwu agbalaze ụkwụọma kpọrọ sobolo niile ọgaranya Chief Obiora Obiwulu ọkpọlenekene ụkwụọma kpọrọ